Igbo ndị nwanyị anyị ekele unu. Ụbọchị taa anyị wetara unu okwu ntabi ire. Nwanyị na-akwa akwa, ị na-akwa akwa na ọkụkọ yiri akwa n'elu akwa, ịkwara akwa dị n'elu akwa. Papa Paul gotere pọpọ, Paul aracha pọpọ Papa Paul gotere. Okirikiri ka a na-abụa ukwu ose anaghị arị ya elu. What does that mean? It means you do not climb a pepper tree, you go around it. Nwanyị na-akwa akwa, ị na-akwa akwa na ọkụkọ yiri akwa n'elu akwa, ịkwara akwa dị n'elu akwa. Papa Paul gotere pọpọ, Paul aracha pọpọ Papa Paul gotere. Okirikiri ka a na-agba ukwu ose anaghị arị ya elu. What does that mean? It means you do not climb a pepper tree, you go around it. Ndewo chi anụ na chi anụgo. Kedu ihe unu wetara anyị n'ụbọchị taa? Ụdị. Gịnị bụ ụdị na bekee? Shapes. Ole ka unu ga-akụziri anyị n'ụbọchị taa? 4. Ngwanụ bidonu ka anyị nụ. Kpakpando. Kedu ihe bụ kpakpando na bekee? Stars. Wow, that's lovely. Ngwa ọzọ dịkwa n'azụ nke ahụ wụ gịnị? Mpekere ọnwa. Gịnị bụ mpekere ọnwa na bekee? Crescent. Okay. Ọzọ? Mkpụrụ obi. Mkpụrụ obi. Kedu ihe wụ mkpụrụ obi na bekee? Hearts. Hearts? That's amazing. Okirikiri. Okirikiri ka a na-abụ ka ose anaghị arị ya elu. Akpụda nwaanyị arịa ya elu. Nwa ngwere sị na ihe bụ oke ka ngwere. Ngwere ga-ama mmiri ma oke agaghị ama mmiri. Kedu ihe bụ okirikiri ụmụ m? Circle. Circle. Wow, lovely. Deemenụ ka ọ dịkwanụ mgbe ọzọ. Biko metụrụ anyị aka na like button and subscribe. Daalụ ka emesịa.